nnu. Ihe a bụ okwu nsụkwanye foto mmụta na-egosi ahụ, kwa, zi, nwa, hụ, gerezie ntị na nkụzi. Onye ọbụla, abụ m onye nduzi Obiamaka. Ihe wetara unu taa bụ nghọta Igbo. Ihe wetara nghọta Igbo taa bụ nsụkwanye. Nsụkwanye bụ okwu ọzọkwa a na-agbakwanye n'asụsụ Igbo, na-enyekwa asụsụ Igbo nghọta zuru oke. Nsụkwanye a bụ mkpụrụ asụsụ nke anyị na-akpọ mkpụrụ edemede bụ ihe na-emezu ya. Ịma atụ: zi, nwa, nwu, ahụ, hụ, kwa, wee dịrị gawazie. Ka anyị wetazie ahịrịokwu eji okwu nsụkwanye a wee mee. Nke mbụ bụ kedụzi ihe a na-ekwu maka ya. Onye Enum bịara ụnyaahụ. Nke atọ, onye ọya ahụ ekwesịghị idu onye ọya ahụ. Nke anọ, ọkwa gị tiri m ihe ụnyaahụ. Nke ise, nọnso enwekwuro ego. Nke isii, mụnwa ama mme ihe i kwuru. Ka ọ dị oge ọzọ na nghọta Igbo. Ka emesịanụ.